What's up, guys? Welcome back to Lion Mark TV. Mark here with another exciting, delighting, and much interesting video here on the channel. Well, this one is for the beauty of not just the Igbo but the entire Nigeria. We all know that millions and millions of low-income earners survive from Keke Napep in Nigeria, and which is one of the most common means of transportation in Nigeria, to add to the list, but is very expensive. It sells for as high as 550, 700, 850,000 per one. Now, this Nigerian made motor company, we all know Innoson Keke, who produce motor luxury cars and all of that stuff, had decided to make Nigerians proud and put a smile on the faces of Nigeria. Well, ever since Anambra State Governor Soludo promised to patronize Nigerian or local made items which are mostly produced in Anambra State, the CEO and founder of Innoson Motor has been trying his hands on so many things that would actually be beneficiary to the good people of Anambra, and this one is the Keke Napep. Most people call it Keke Marwa, which he has decided to make and sell for as low as 300,000 naira. Anyway, I'll be showing you how the Keke looks like, the interior and the exterior, and possibly I know you will love it and will love to patronize. Please drop a comment in the comment section, sharing your thoughts if you love the video, sharing your thoughts if you love the product. Anyị dọsọ nyicha ka bịago kwenu ịgba ke n'ọkpata ozu ọra n'anya ọba Chifobi na-amụ ihe gbuo ọkpọle ya nkiwa mama higirigi ndị Igbo. Honestly, with the way this Nigerian company is actually going, very soon a lot of Nigerians are going to love and will start patronizing the product. Now, Innoson Motor Company has produced a lot of cars, a lot of Nigerian cars, luxurious buses, a whole lot of stuff like the ones you're actually seeing right now. Now, the company has not just focused their attention on producing cars. Remember, some few months ago, somewhere last year, he produced some motorcycles which they sell for like 300,000, 400,000, and he bring those motorcycles down to as low as 80,000 naira for the consumption of Nigeria. Let's take you through a tour inside the factory. Don't forget to subscribe. Si na nnekwu obi gosi bi ụwa ọkwa n'obile chief salesi ihe gbuo aka eze na anịọba odogwu ebe afụ ka ọkpọlesi bi ụwa ọkpọle ha kiwa mama higirigi ezi nne m ụlụ chief Obinna ọ bụ onye ka mụ na-ekwu ihe Lady uche wiye buo asapete nwanyị ọma odozi akụ aka eze n'ọba ezinne m ụlọ ọbọle ya nki mgbe nne na nne ya mụsịrị ọbọle ọ wee zụbanye n'egwu Chukwu na fazulu ya na amamife Azulu ya na nghọta zuru oke na fazulu onye ọfụma ewuo ọkpọle ya nki Chief Obinna wee bido wee sobe etinye ya n'ụlọ akwụkwọ na Central Primary School na Anịọba ebe afụ ka o bidolu wee gụba akwụkwọ
o wee gụsie na Dennis Memorial Grammar School DMGS nke dị na Onitsha do onye ọcha igirigi ndị Igbo mgbe ọ gụsịrị na DMGS dobu wee jebe nụ mahadum ọkwa na UNN na Nsụka ebe afụgo jelu wee tulu gonata ife agbalụ n'ụzọ elikekwe ọgbakọ osime kpọkpọla gụsịrị akwụkwọ wee nata bido wee mebe biznes ọmapụ n'ilu ọgụ welu chụba ego abụrụ ngwongwo ụmụaka agwa ogbenye ife a na-eme wepụta ike eziokwu ọsị gị ara ewu nwanne ọkpọle odogwu ya ki ife dị na biznes dolu ya anya akala kia dị na biznes ife dị na buying and selling dolu ya anya n'ọmalụ ka esi agba mbọ maka na onye gba mbọ na onweta ife dị mma ịgba aka Ronaldo ị ga-anọcha oloma Olisa bi n'igwe wee gọzie nye Olisa bi n'igwe wee bunye ya enu maka gịnị Chukwu eneghị ya anya n'obi wefu na onwere obi salisali kpọle ya nke na onwere obi nwanne na ọkpata n'elu ụwa na ọ ga-ezu ala ọnụ ewu na-egwe mmenụ obi gụba na odogwu ndị mmadụ na-egwe mmenụ ọbụnye ka anyị na-ekwu eze mmọga mana ndị osi miọnụ nesi na ajado nnomekọmenanụ ndị deputi Jizọs ndị ọchọ nga n'okporo ụgọdụ nnomekọmenanụ jikwala na-efi dịka ndị Igbo na-akpọ nwa ka nwa na-enye obi aṅụrị nwa ka nwa ka eji eme ọnụ ọgbapụo mmiri nwanne otinye ọkụ n'obodo asala ọkụ ọ na-etikọ nwa